Urioma le le le, Urioma, Urioma le le le, Urioma. Oti o nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị na anyị na-ege ntị n'ihe ị na-ekwu, ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị mkpọtụ n'ebe a, ma ga-ekpe ekpere anyị too. Ndewonu, ụbọchị nke taata aga m agụrụ na egwu ọnwa ka anyị weli ya wee nwee anwale. Unu mana ọ na-adị mma mgbe ọbụla ọnwa dị n'igwe ka anyị zukọ dịka ụmụnne gụọ egwu ọnwa ma weli ya na-enwe anwale dịka ụmụnne. Nke izizi m ga-agụrụ unu bụ egwu agha, egwu eji eje agha n'ala Igbo. Ndị eji wee mara nke a bụ ndị Bende. Ngwa gee na ntị, ngụchazie ya unu esoro m gụọ ya. Ewezu nwa bekee, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ewezu nwa bekee, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'ihe ike, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'ihu agha, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'igbu mma, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'igba egbe, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ngwa ka anyị gụkwa ya ọzọ, mana kịta unu ga-esozi m wee gụọ ya. Ihe unu ga na-azara m bụ Igbo amarala ihe anyị ga-eme. Ngwa ka anyị jena. Ewezu nwa bekee, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'ihe ike, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'ihu agha, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'igbu mma, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Ọ pụta n'igba egbe, Igbo amarala ihe anyị ga-eme, marala ihe anyị ga-eme, Igbo amarala ihe anyị ga-eme. Egwu ọzọ m ga-agụrụ unu bụ Urioma. Nke a si na nne atọ dị n'isi ikwu atọ. Ngwa gee na ntị ka m gụọlụ unu ya bụ egwu. Ife unu ga na-azalụ m bụ Urioma. Ya, Urioma, Urioma le le le, Urioma, Urioma le le le, Urioma. Mụ na nwanne m kwuji ọhịa nkụ n'ọgba ụlọ, Urioma. Kpacha nkụ ghara nwanne nke m, Urioma. Ọkpọrọkpọrọ ijiji bịara nga anyị na-echi eze, Urioma. Ndị eze anyị jere ọchịchị bekee, Urioma bekee, Urioma bekee, Urioma bekee, Urioma bekee, Urioma. Ngwa ka m gụkwala unu ọzọ. Urioma le le le, Urioma, Urioma le le le, Urioma. Mụ na nwanne m kwuji ọhịa nkụ n'ọgba ụlọ, Urioma. Kpacha nkụ ghara nwanne nke m,
uriọma ọkpọrọkpọrọ ijiji abịala mgbe anyị na-echi eze uriọma ndị eze anyị jere ọchịchị bekee uriọma bekee uriọma bekee uriọma bekee uriọma bekee uriọma. Egwu nke atọka ngwa na ọ ga-adị na mbọsị ọzọ ka anyị kwụsị n'ebe a anyị ga-ahụ nụ ma emesịa. Ndewonu.